viewers all over the world, as you already know my name, Ogbuefi Ezeana, ugochitubelu Oraifite. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na ugochitubelu na temple. Anyị na-agba afa mi na-eme lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị bụ how to avoid Amosu, how to avoid witches and wizards. When I check one again, na etu ị ga-esi wee avoid their negative vibrations coming from Amosu is very simple. Enwere Amosu mmụọ na Amosu mmadụ, we divide it into two. Enwere negativity na-abịa no Amosu a na-ata mmadụ site na ụdị ndụ ị na-ebi ma ọ bụ ndị gị na ha na-amịngụ. Then nwa Amosu bụ Amosu mmụọ nwere ike ịta gị for negligence. Ya bụ mpịawa azụ mmụọ nwere ike ime gị maka n'ihi na imejọrọ mmụọ. Ma akọwa ya in details na this lecture. But before we dive into today's lecture, important announcement. I'm a child of the temple. Malon, na annual festival 2026 on September 15th. I try no one a child of the temple ga participate in here. Monday no Oru, Monday no Igbo. I'm on a Abia. The chat am na WhatsApp. Can why he consider me? Iji kwadonya bụ annual festival. Cause ọ bụ chefu na aja na achọ nwa ọbụla nke ọnwa ka na-aga n'iru. You nwere ike isonyela ya ebe ọ bụla ị nọ, distance is not a barrier. N'isi ụtụtụ ejego nri na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị sonyela anyị, the friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and consecrated group. Ndị niile sonye na anya bụ aja ga-enweta nchịkọta ya n'ụbọchị ikpeazụ nke ọnwa. Anyị malitere ịchụ aja ihe karịrị 4 years now. We have massive testimonies. But as you all know, so this way we don't share testimonies on social media because it's not why we are here. But I can tell you that yeah, but we make token donation to the account number. Forward or 3 prayer requests I get them in altar. That's why I go for the Kubi. WhatsApp number on the screen 08057837672. Okay, I got my new. The guy is your quiet, wearable. He gave me to avoid Amosu. When I quarter to know what Amosu mother at TBA, yeah, which hunting. Amosu have here, mother nature, I get it. Mother nature got stop walking from moving to the permanent site. Ajo Kwanwa, Oturo Sanwa, Ogwa, one Madam Melon, my much in Madam Melon. K is in a point A whereby a point B. Never Amosu. Maganon abo, Madabos or chair, Amosu Nimobie, or Meptaziano Mume. He gave me key ways and I didn't there. Macanacoya Buman and Abadonia Yak watch, Aconia Buak watch, Yak watch and Abadonia Buman. I want to show the American Amosu, you must do those things that will make it possible for you to avoid them. You know, Amosu, a question of coronary continue for and actually avoid the hydro possible. Macanoia and Catagorenwe, he had to cook on a beer. Get a can you come here? Avoid your bona. First of all, be don't anymore inwardly. What we have about negativity within you. If you want to name one man and touch and Tajiana. If you know your name one mother equal. If you know your natural, you put one mother down, pin one mother down. Go there, Reganiru, Macanoia Jim Mother and a Jomwe. Ega boy name one mother will be angry. Ega boy will be a diocha. Ega boy now longer for something noble. Ị ga-abụ onye ya bụ ihe ọma mere mmadụ sori enwere ya gara ide enwe ntachi obi ma ọ bụ ide su onye ahụ imi maka na etu mmadụ sisi ka ọ dịrị mmadụ ibi etu aka ọ ya adịrị ya
So obi gị ga-abụgoro obi sara n'ebe mmadụ ibe gị nọ. Aga m n'iru onye ọzọ enyere gị obi nwute ma obi ọjọọ. Maka na ụwa bụ turn by turn. Ekele ọrụ eke, o nwere ndị nsogbu ha na ihe ọma ha ga-abịara ha n'ụtụtụ, nwee ndị nke ha bụ nke ihe, nwee ndị nke ha bụ nke mgbede, ndị ụwa mgbede. Etu a ka ọ dị in creation. Ya bụ nke mbụgoro na obi ga-abụgoro obi dị ọcha, maka na obi gị jupụta na iniquities na ihe ọjọọ. Naturally, the law of reciprocal action and laws of attraction will make it possible for you to be attracting those negative energy naturally, even without knowing it. Because no ihe onye kọrọ ka ọ ya aghọrọ, bụrụ onye kụrụ ka ọ ya aghọrọ. So ihe edebegoro obi ọcha nke ahụ nke mbụ. Nke abụọ, avoid those keeping company from those men of evil word, men of iniquities. Ndị ahụ ndị obi ọjọọ, itinye n'aka na ihe ọbụla bụ alụ, avoid it. Because etu o si bụrụ alụ ka o si wee nwee negative vibrations dị attached to alụ. So whenever you do commit them, you have already contaminated your vibrations. So ịdịga atịtị, ihe ọ pụtara na ihe atịtị ọbụla ga na-abịa n'ụzọ gị. A sị na cleanness is next to godliness. Ndị Igbo tụgụ ịnụ si na ọkpara nkụ ahụ si ngwere bịara ya ọrụ. So when you fetch ant-infected firewood to your house, it contaminate go your house, and naturally lizard will visit you. So gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ Emmanuel nwere ndị ezugoro ori mmụọ because na ha bịa na-ebi reckless lifestyle. Emmanuel nwere ndị nwugoronu. Emmanuel nwere ndị agbara ọsọ ahịa. Emmanuel nwere ndị anarịgoro oke ha. Emmanuel nwere ndị exchange go their destiny by ibi ndụ achọrọ m ịma ndụ runs. Emmanuel nwere ndị emegoro. Emmanuel ọ bụrụ ihe aka inu na-ada na ntị ka ọ na-atọ n'ụtọ. Emmanuel nwere onye ị ga-ejekwu ndị destiny harvesters ha harvest ya destiny. Nwere idea? Ị nwere idea na ụdị ihe dị etu a na-eme? Ụdị ndị dị etu anwa ọ bụrụ na ha fụ gị ha ma na akara aka gị dị mma, ha ya achọ ka a nara gị ihe iji dị ebube. So beware of people you wine and dine with. Ka bụ ofu. Gị na ndị ajọ mmadụ ada na-eme ka ihe, because birds of the same feather flock together. Ka ọzọ. Nke ọzọ si bụ o nwere ahịa amosu mmụọ na-ewetara mmadụ maka ihe mkpọchi ntị. Ihe ndị ahụ ị kwesịrị ime, ị nwere ike bụrụ onye na-akpọchi ntị, ije na ngwurube nna ga mebie those altars. Imebie those altars, ọgụnwa dị aka gị ewetara onwe gị nseke. Okwu na ụka ọgụnwa, maka na a sịrị na onye kene sọni ekene ya. Those natural altars dị na be nna gị, avoid destroying them. Ijekwana ka ije mebie ha. Ọ bụrụ na you are not interested in benefiting from the grace they radiate, maybe you are not interested, or maybe you need ụka, avoid them. Don't go and destroy them. Ọtụtụ ihe bụ ijere mebi those altar. Ijekwana tinye aka n'ịgwọ ajọ ọgwụ. Ọtụtụ ndị mmadụ emebigo onwe ha maka na ha ji etinye aka n'ịgwọ ajọ ọgwụ. Maka na ọgwụ na-ebu ebu. Ọgwụ nwa amaghị onye amaghị onye ebu ozu ya na-atụ. Ọgwụ na-emecha rie onye nwe ya. Ọtụtụ ndị mmadụ na-abụkwanụ na ijelu ka eme ntọọ gị, ma ọ na nwere onye sịrị gị na iwe spiritualist, ọ sị gị na ọ chọrọ ka ịchọ ka ị na-afụ ụzọ, ma ọ bụ na ịchọ ka ị na-agba afa, o wee sị gị na ya ga-enye gị ose na abụ ka i rie. Ebe ọ bụ na ijelu mmadụ wee weta ihe sị gị gị rie ihe a, irikwana. Maka na mmadụ nwere ike inye gị ihe a ka i rie, si n'ụzọ dị etu a tinye n'otu ndị amosu. Ị nwere idea? Ị nwere idea na mmadụ nwere ike initiate gị by na o nwere ike ọ bụrụ na ọ bịa na ịbịalụ ka o mee ntọọ gị, o wee sị gị na fọnyanwụ itinye ike n'ime gị na ọ ga-enye gị ihe ị ga-eri eri buru n'afọ. Ị mana ụfọdụ n'ụzọ dị etu esighị ụzọ dị etu a wee rie amosu, rie okpoma. Ị nwere idea? Ị mana ụdị dị etu a, ị mana o si gị ụzọ dị etu a wee extend ya onwe na ike n'ime gị ka o si n'ụzọ dị etu a wee na-atapụ ihe iji dị ebube. Ị nwere idea? Ọ bụrụ na mmadụ ọ karịghị ya na mmadụ ikwubi okwu n'isi gị anoint ya gị, mana ọ ka onye gị ihe iyi eri n'ọnụ buru n'ọnụ, I will advise you to avoid it. Na temple nwebere onye ọbụla na-abịa na temple anyị nyere ihe si ya rie ka o buru n'afọ.
ntị ọ dị ya mmadụ eje weta nnọọ those ihe ọgwọkọsịrị agwọkọsịsị gị na oye ka i buru ya n'afọ. Ụfọdụ erigo many things ebe a na-achọ ike si n'ụzọ dị etu a wee gbaa ha ọsọ ahịa. So ọ bụrụ na ị chọrọ ịkwụ n'ụkwụ na-abụ ị ga-agba mbọ ihe ị nwere ike ime ka ị merie ike amosu. Enwere ọta na-achụ ndị amosu, enwere ọta, enwere mmụọ na-achụ amosu. And ọ bụrụ na gị na ọta maọbụ mmụọ na-achụ amosu kwụrụ, amosu enwere ihe ọ ya eme gị, maka na amosu ka a na-aya. Ibugoro onye ọrụ ịlụcha ọrụ mgbe ị ga-eri utoro ọrụ ị lụrụ, ndị amosu afụgo na a ga-esi n'ọrụ a wee nye Chukwu ekele, iwee si n'ụzọ dị etu a wee rite uru, o jee mmebie nya bụ ọrụ ka utoro ị ghara ịbịa, ka ị ghara inye Chukwu ekele, anyị ka gị nwere onwe ghara iri utoro ya. So ị na-arụ ọrụ bụrụ spiritualist, you must defeat ndị amosu. Ọ bụrụ na ị defeat bụrụ ndị amosu, ị na-eti igwe na-achaghị acha, every year obi abụrụ a boy. Ị ga-eme ihe ọbụla ị kwesịrị ime ka ị nọrọ under the protection of mmụọ na-achụ ndị amosu maọbụ ọta na-achụ ndị amosu. If not, ndị amosu ga na-emebiri gị ihe. Esikwana mmadụ asịkwara ka ị gwọọrụ ọgwụ na ọgwụ a na-achụ amosu, ị ga-atọ ntụnyo na-agwọ ọgwụ. All natural forces na-achụ amosu. O nwere ihe dịka na mmadụ gwọrọ ọgwụ, ịfụ ha na onye na-agwọ ọgwụ ndị amosu, ịma na ọgwụ chakwa echi ọgwụkwa ọzọ, echi ọgwụkwa nke ya na oge ọgwụ na ọtọ na ịgwọ ọgwụ. Maka na amosu abụrụ etu a ndị mmadụ na-eche ka ọ dị. Amosu ihe protektiwe onwe n'ụdị a ndị mmadụ na-eche, ma amosu esendị na ụdị ọgwụ. Mana enwere ndị ọhịa ndị ọzọ amosu si abịa n'ebe mmadụ nọ, which is heavier than ụdị amosu a ndị a na-eche. Agwa gị na enwe categories of amosu dị iche iche, mana the ultimate bụ natural forces ihe na-achụ amosu. Nwere ọta na-achụ amosu, nwee mmụọ na-achụ amosu, mana ọ dị natural. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụrụ ịchọ ka agbaghara gị afa miri emi, chat me on WhatsApp 08057837672. Let us pray. Ekwem na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụwo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu Okike pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.